Ekene nke Igbo ndị mana ege m ntị n'okwu n'ụbọchị nke taata biko na this video bụkwa datịsị m mkpu ahụ na-eti ihe ọbụla wube bata n'ala Igbo anyị na-apụ iche. Ụfọdụ ya sị m ọ bụrụ na ala Igbo anyị ka ihe anụ nwa mee n'ọnụ ihe ọbụla megide si from north gbadata bala Igbo anyị ka ọ bụ because ọsọkwa gị n'olu Lagos ị na-ana east ị agbafelele those locations ahụ whether na iji flight ma iji moto ị agbafe because ọ bụrụ ugwu Awụsa ka ị na-aga anything bụ si from ugwu Awụsa gbadata ndịda baa n'Igbo anyị. This video bụ gịnị mmadụ ka anyị na nwanne enyi ya nwoke reachla agreement ha wee mee fake kidnapping kidnap onwe ha onwe ndị si na Soludo na that statement okwu na kwesịrị ikwe yes ama na Soludo anara emechi in some part mana that statement remains legal until proven otherwise. Why am I saying so? Why can somebody in your right senses maka na ihe na-echiri gị ka plan na weta enyi gị nwoke nọ na forge language Hausa si na gịnị mee no maka na ihe chiri gị ike ma iji wee plan oke wee tọrọ onwe unu? Can you imagine that? Ajụ ihe na-agba ahụ na ana Igbo anyị nwe bụ na ajụ ihe is beginning to glorify itself and somebody somewhere is still saying no nwere ihe ọjọọ mee na that thing ọ bụrụ ihe ọjọọ na nwere ihe omena. Ndị mmadụ ya ata afụfụ ihe ha metelu. I keep saying this thing that God is a merciful God doesn't mean you will not face your judgment. Ndị mmadụ ya ata afụfụ ihe ha mete nke a for sure ha ya ata afụfụ ihe ha mete ha because na I don't see the reason gị emegide gị. Number one, that in amazing. What if, for example, now, if you get that house in a forge, all one nigga na maro that cannot decode his name, but I also know now Sapolo. While investigation shows that na ihanu waketa ngo ajaka give megini tolo one nigga, gini anabo megini reach agreement kunu fake your kidnapping. Our people are suffering, but we are creating more suffering by ourselves. I believe by na tafu mana Ndigbo by na like use opportunity against one another. Ndigbo na like use opportunity against one another. For example now, ọbụla onye China na alụ ihe akịta ọ chọrọ ya alụkwa nke ka nke kalia nke gị in quality so that ka go amegin improve onye ọzọ chọkwa elu ọlụa nke ọzọ kaile onye ọzọ, then you will be forced to make pro version of this one. Ozeki ya pro, ozeki ya version 5, version 6. You will neither really condemn this thing. Example kana mana onye Igbo ya fana nwanne nwoke na alụ ihe akịta o jesite lotali ya ụdị ihe anụ mana in a lower quality. Ibeta goli ihe thinking na igolo nke ezigbo ya in ala ọbụ na ofe ekike ezolo using opportunity against one another. Riding on people's pain. Today say nunu megide ku ya bata na ọgwụ mmadụ na anwụ n'ọnụ. Unu megide ya bata na ọgwụ a na-anwụ n'ọnụ. Mgbe gboo ka a na-atọrọ mmadụ n'ugwu Awụsa. Mgbe gboo ka ya bụ ihe mee mgasị na mmadụ furu n'ikpa agụ. Mana kịta ya nọzi na be gị mmadụ abịa bulu gị. Ya nọ na be gị ịma mme mmadụ eneti mmadụ abịa mabulu gị. Ọbụla maka gịnị na-afụ n'ọdụ ka iche na akwa ọ na-afụ n'imegide ha they are using every means of opportunity and with in order to cash out. Mmadụ asị na nwere ihe dị wrong dị ya. Mmadụ asị na gịnị na nwere anything dị wrong na that thing na-eme no because you feel that na ihe dị ile gị mma and gị na ndị be gị dị safe. You don't know what people are facing outside. Kedu ka mmadụ dị ndụ n'ụwa esi wee nye na enyi ya nwoke kpaa ka ha je tọrọ ka ha fake kidnap ka wee napata ndị be ha ego. Tomorrow akwụzi ada Ransom ịnata isi after 2 weeks isi na ije ebute ego ọ na ije eme business batara gị nke a work wa i succeed na nke a na you na enter fully ịtọbazi ndị mmadụ
because he try get work while get tobazi also. When ke him gide no wa it on mad kidnapping we bully business na nearby. No matter how you want to justify it, near the Roma does not mean that you have to look for a means outside what you are doing. That is the truth. I repeat again. Near the Roma doesn't mean that need to look a means to order to achieve what you want. We are in this thing together. I need in this problem together. Everybody want to failure. Man, nothing will justify you. Kaka palage. It's no makana gene ni jeje zuoshi or ni jeje tiaka ni ho just because nature healing or because nature healing. Massive shout out to ndị na-eme ihe ụzọ dị mma in order to achieve what they want. Massive shout out to them. Massive congratulations to them. Mana for you ni tiaka ni ho John that is becoming a pain to somebody because you want to eat. Omande natale gina mma. Ana hizo doluku ka yinigi prematurely and ba yinigi ga apatano nke be ga apata ndị mmadụ atọ anọ ụtọ no efuzi ihe mele onwe gị that mouth ikwesị imepe to seek for help ka enyele gị aka will be help ono ejiwe seek for help ka we nie gị. And most of you amụrụ ebe ama nne nwunye ni self ude na ili ozu because ihe ọjọọ unu mete akaligo. The next in this video ko unu fu I no go call for your people. See, I go kill them for you here, man. I go kill them for you here, man. I go kill them for you here, man. See, I go kill them for your people, Abi. Kaji. Bamakana. I know I send them for your money, Abi. Sunny. Come on, put that for make a shampoo in brothers, everything. Make a shampoo in brothers, everything. Here in my place. Now, Sambisa be this one, man. Wallahi. This year, na Sambisa. I go kill him for your brother. I go bury him for here. Nobody, I go no say, na everything be this one. I go kill him for your brother here, man. I go kill him for your brother. Okay. Hey, I know I'm calling for your brother. I know I'm calling for your brother. I know I'm calling for your brother. Chicken. As you take call for the ransom, speak and make them hear you. Okay. Alhaji, I know go bring up on the money bar. I go kill him for your brother here. I say, here na my place. Here na Sambisa. If I don't bring up for the money, I will kill him for your brother. Alright, good evening. Good morning. Sorry. I posted something yesterday about self-kidnapping. You know, people taking advantage of the situation in town to kidnap, to fake their kidnapping to make money. Alright. So a case we have been working on since on Sunday. Alright, it turned out to be a fake kidnapping. Left everything they are doing because they want to come and rescue somebody that was kidnapped. They tracked you down, every of your conversation, they prepare to get you, and now it's all false. It's not good. I'm sorry for this case. And if I meant to, I don't know that it will lead to this extent. I thought it's just something that they can just do for me and I will just travel, maybe come back and apologize. I've never had this kind of person, but just the frustration was much on me. My father can't tell. I don't want to hear kidnapping in Delta State again. The government said don't want anything kidnapping, and now you carry yourself, carry give police. Now you carry yourself, carry give army. Now you carry yourself, give foresters. They will call swallow you with that now. We talked today. I even posted today on my page. I said, anybody where they fake kidnapping, they go treat that way they treat kidnappers, the real one. Abi? I posted this evening, not about before I even came to this time. I read it. As if I knew your own case is fake kidnapping. It's very wrong, you know. So Now my village person. where are you from? Where are you from? I'm from Uboko, sir. From Uboko? Yes, sir. Uboko person? Yes, sir. Chuka, is he from Uboko? Your performer is Uboko. Yes, sir. Foresters. Secure the nation forest! Foresters.
Foresters, Secure the nation forest. So this one I warning to everybody. Wanna be careful. Nobody should come and fake kidnapping for Delta State because we will catch you. You no go hide anywhere. Anywhere we enter, we will catch you. Because then the kidnapping happen for our state. Not be say we can't call the fake kidnapping anywhere. If they catch you, they go treat you as they treat kidnappers. I mean a lie. That's how it go be. So I beg, come on your hand for bad thing. Not be only kidnapping, both armed robbery. As they come out from Okitina, they attack us for road. They block road, but all of them clear. Now for instance, they run out. So special thanks to Delta State Commissioner of Police, CP Abani Wanda. Special thanks to the Nigerian Army, 63 Brigade. Special thanks to the anti-kidnapping squad, and special thanks to Foresters. Foresters! Secure the nation forest. This one's now will pay for their crime. Alright, so I want to thank the 63 Brigade for their assistance, the anti-kidnapping team, Delta State Police Command, the Foresters, and also the local vigilante for their assistance. Alright, and also Tracker from Delta State Government House, Asaba. It's been confirmed as the case we have been working on since on Sunday is a case of self-kidnapping. So yeah, so we're currently at Iseluku.